Hi everyone, my name is Duru and I am here in my village in Imo State, Nigeria, and we're celebrating my older brother's Iwa Akwa. I'm so excited. This is my first time really seeing him do a big celebration and the whole family is involved. So it's been a process getting here, but we are here today. I'm Chief, High Chief Tony Ifeanyi Chukwu Duru. I am in this attire at home in the village for one reason: tradition, Iwa Akwa ceremony. So today, us working, the most thing that ever happened is the height of God's blessings in my life. Every other thing can take its place, but I can look at the face of God and say, you know, today marks a day in my life that I know that the Holy Spirit has really visited me and my family, you know. Aham wo Chidozie, Maazị Chidozie Chukwuwike Onukwubiri. Awụ m onye Obo nọ n'Imo State. Iwa Akwa awọwala ya tupu amụọ nna m. Ndị na-awa akwa na-eto nwayọọ nwayọọ. Enwere afọ ha ga-eru ihe dịka afọ 9 tupu o ruo oge ka ha ga-eji awa akwa. Ha ga-awụ ndị a na-akpọ ndị ọpụ ụdọ. Echi ndị ke ruru iwa akwa ga na-awa akwa. Ha nwa ga na-eju ụdọ. Ndị ke ewu ndị ga na-eju ụdọ na-akọntrolu ọgba, na-eme ka ndị mmadụ nọrọ na usoro n'ime ahịa. Onye eji ama emecha nwamakwa ha zọwa ụdọ aha, onye ga-atọka ya na onye isi ga-adọrọ ya ala. Na-ebiri ha onye dọrọ ụdọ aha dọrọ ya ala n'ụlọ ya. Enwere ike ma ha ga-eruzi na steji nke ọzọ, anyị ga-awụzi onye isi ndị ọgbọ ha. Ịghọtara? Agafe na ịpụ ụdọ, enwekwara steji ọzọ ndị na-akpọ ndị na-edu ahịa. Awụzi ndị agafe ha ozi ha ga-awa akwa, ha educha ahịa na ozi agafe ozi afọ 3 ọzọ na-abịa, ha nwa ga-awazi akwa. Ha ga-eji egwu yiri akwa mara mma soro ndị nke a na-aga. Eyi ha na-awa akwa, ndị tọtara ndị waga akwa ga-abịa gosi ha na ha tọrọ ha. Ịghọtara? Ha ga-aga n'ụlọ bịa n'ahịa. Enwere ike agagide n'ọgbago n'ụwa, ha sị ngwa unu niile rituo, maka a na-ebu ha n'isi na-aga n'ahịa. A ga-asị ngwa niile rituo, ngwa nọrọ n'ala. Ihe ọbụla ha gwara ha ga-eme ọwụ igosi ha na ha tọrọ ha, na ha ga na-enye ha ugwu ruru ha na village. Abịa na obodo, ha ga na-enye ha ugwu ruru ha. Nwoke wara akwa ga-ebido tụwa ndụndụ n'obodo. Ma ịwa bụ akwa enweghị ike ịtụwa isi ngwa achọrọ ego eji eme ihe dị otu a, enweghị onye ga-atụfuru gị ọnụ. Mana ozugbo ị wara akwa, ịkalara ndị ụwa sị itozuole ihe eji nwoke eme, ị ga-eso tụọ ntụntụ. Enwe ihe ọbụla achọ ikwu okwu bara uru na obodo, ị ga-eso ga tụnye ọnụ gị, tinye uche gị. Ihe ọbụla ị ga-aja lụọ nwaanyị, ịwacha akwa itoruole ịlụ nwaanyị. Ụfọdụ na-adị mkpọrọ nwaanyị ha soro ha na nwaanyị ha ga-alụ ga-eso gaa ahịa. Ha gachazi ahịa ha eji mee ihe n'isi ya oge na-ịghọtara. So mana ma ịwa bụ akwa, enwebụ onye ga na-enye gị nsogbu, ọ ị gaghị eji alụ nwaanyị. But ozugbo ị wachara akwa, enwere ike ma ọ na-eme n'ọnwa 2 ma ọnwa 3, ndị mmadụ ajụọ ele ihe ka na-eme. Ịmasị ndị ebiri gị alụọla nwaanyị. Ịghọtara? Ịgafe ha na afọ aha ebiri gị na-awa akwa, a na-eyi eyi ya hụrụ ndị amụrụ ndị banyere na 26, 27, 28 ma ụfọdụ maka ihe a na-eso
ahịa obodo anyị enwere ọ ga-eme manyezie ndị ma ha nọ 28 29 30 o depende mana ọ gaghị agafe 32 ọ gaghị agafe ọ gaghị adị below 26 ọ ga na-agba na between 26 and 32 afọ atọ ndị amụrụ within 3 years bracket. Of course, I reside in the States, in New York. But today, we're here in Nigeria for my Iwa Akwa, coming of age ceremony, which means I'm now transitioning into manhood. Chief Abadangele. Tag I name Iwa Akwa. Who had me Imoki Duru no obodo nwoke soro na-atọ otu na-enye ọda and the collection emi enu the first grandson Nze Anthony Duru and nwunye ya mụtara ke nna ya wụ High Chief Anthony Duru wụ first son then Kelechukwa first son o mekie today anyị na-eji enweghị any particular cloth but a na-enwe akwa special akwa a na-eji eme ya na-eji akwa efe pụta onye ha mecha ewere ekwe efe a ga-eji onye ha gaa ahịa gbaa ya ochi n'ori ahụ ya hacha ebiri ya ụmụnwa ahụ ya so toruo ole and taa ka ọ na-eme ihe ana m asị Chineke nna otu o mere taa ya enye ya amamihe ihe ogologo ndụ na ahụ isi ike young boy ọbụla tụrụ na-emeghị enu orubo na nwoke onye ọbụla nwoke toro na-emebi ihe agaghị ya na nwoke ọ ga-awụ yut ọtara ya nwụọ but once emere ihe idoro na nwoke akpa oku ị nwere ike ịpụta asụ chairman ọ nọrụ ala ị na-ekwu okwu enye gị ọda eze ihe mere ya. Yes. Echi aha na-awa ị ga-ebu tupu ụbọchị aha na-awa akwa ihe dịka 6 months tupu ịwa akwa ị ga-eme ha a na-emeghekwu ya ruo o sitere n'otu aka gị ha ijiri ego ga-eme ya n'oge ma ige ego a nwere ihe na-akpọ ịkụ mmanya ngwama ibu mmanya ngwamakwa ma ọ wụrụ isi nri ngwamakwa nke ahụ dị compulsory ị nwere ike ị ga-eso gaa ahịa maka onye si chọọchị kwekwe asọchi ekwe ihe o nwere ike ọ ga-aga anyị mana ọ ga-akụ mmịwamakwa ka ị na-akụrụ ụmụnna gị ịkụcha mmịwamakwa maka ọwụ ụmụnna gị ga na-enye gị ntụntụ ị ga na-atụ n'obodo ọwụ ụmụnna gị ka aha anyị kacha mkpa isi nri maọkwa ma ịkụ mmịwamakwa anyị na-akpọ ya ọwụ anyị aka mkpa karịa ngwamakwa na onwe ya awụ seremoni mana nke a wụ ritual nke a ị ga-emeri ụmụnna gị n'ụwa mbụ isicha ofe eji akụ nwa ịwamakwa abịara otu esi eje ele ofe gị aha wee were ngaji tinye ya ka a tụgharịa ya ma ngaji ahụ agbaji ha asị gị ji azụwakwa anụ tinye ya mana eme ya atụwa ya ngaji agbajie onye ọbụla akụ aka asị itozuola ịghọtara ka aha ịkụ isi nri ịwamakwa imecha isi nri ịwamakwa ga-abịa n'ụtụtụ echi ahụ ị na-awa akwa ndị tọrọ unu ga-abịa bịa ejikewe gị maka ihe ga-aghọtawo mkpa ihe significance of the word ịwa akwa dịka ịgba bụ ọtọ dịka obere nwa a ga-abịa bịa wawa gị akwa ma ahụ ị na-etoru bụ ihe eji mmadụ eme ịka ọnwa gba ọtọ ọwụrụ na ị na-agba ọtọ agagharị pụta onye ọwụ dị significant a ga-awawazi gị akwa ugbu a ka ị ghọrọ mmadụ ugbu a ka ị ghọrọ ihe eji nwanwe ndị ahụ abịa enwere otu a na-eche ama akwa ahụ ama anya mafee ya ebe a kechie ya abịa tụrụ ya bịa kpuchie ya a gwara m gị akwa aha na-eto ogologo a ga-abịa rodu gị abịa dụkwasa gị ya n'isi ụfọdụ ga-eji egbe ntụ ụfọdụ ihe ma iji egbe ntụ ma ije ị ga-ejiri mkparaja ahụ gosiri na itoruole iche obodo unu ndị mmadụ bịa ịlụsi unu agha enwetu ndị mmadụ si asị ya nwere obodo ọzọ na-abịa ịlụsi obodo agha na ọwụ ndị wachapụrụ akwa n'afọ aha wụ ndị isi mgbe a ga-asị ngwanụ gawanụ
ha gacha chewe obodo ha protect obodo ha soro ọhịa mere mkparaja ha dị significant. O gosiri na itoruole iche ezinụlọ gị, ị ga-eprotect nwaanyị gị na ụmụ gị. Itozuole ịlụ nwaanyị ga-eprotect ha, then itozuole iso chekwa obodo unu. Ọwụ ihe mma ha gosiri. Egbe aha gosiri na ị ga na-aga n'ime ọhịa na-agbata anụ ị ga-eji azụ ezinụlọ gị.
So now that my brother has come of age, apparently I'm supposed to like respect him a little bit more, but no, I've always respected my brother, so I don't think much will change after the ceremony. I mean, now I have to call him Dad, Dad, like he's the older brother. But fun fact, I've actually been calling him that since I was young, so that's why I say nothing much will change. But he's now a man, so I have to respect him, and we'll be expecting a wife soon. Yeah. I've been going through a whole bunch of processes with a bunch of my age grade, so that we can make this transition properly. And this morning was the last of it. They roll you on the floor, they pour water, sand, all these things. But today, after today now, the process is complete. And according to tradition, I'm officially a man. So it's very important for me to come here as the first son of the entire family, the first son of my dad, and the first grandson or grandchild. It's my late grandparents. So it's a big deal. That's why we had to do it the way we did it. But I want to thank everybody for coming. Thank you for everything, and may God continue to bless you all. amara ihe ndị ebiri gị na-eme, amara ihe ndị ọgbọ gị na-eme, soro ha mee, ma mụrụ gị na Naịjirịa ma mụrụ gị na Amerịka. Culture ihe awụ ihe njirimara mba, ọ dị ihe dị mma. Ndị mmadụ akwesịghị ịhafụ ihe eji mara anyị ya n'ala. Ihe niile hụrụ wụ culture.